Ọhụ Brothers kwenu. Ọhụ Brothers of Umuahia kwenu. Kwenu. Kwezuenu. Ukowe eukowe gburugburu. Obodo egbu akụ ibe ya ehiela ọhịa. Chieke ka ma ọ bụrụ ori afọ adịghị anya. Nso mma bụ ụka nwụnọk. Ole ihe mekwara achala ndị ọkpara. Igbo mamanụ. Ee egwurugwu ya ee ee. Nwata akpala ahụ ke ya la nkụ. Ya sọ ha kpara nla ajọ ọhịa kwa n'ọrịa. Mgburu gịnị n'ubi ma nkịta amaghị ya. Ehehe. Efiladu ụmụ ya nuo. Oho oho. Ye ee agala ee. Igbo manụ. Anya nlere ndị ọma efutele m ka. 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 Onye biri ya lasụ anyị emere ihe mmụọ bịaziri m aka m ga lawa o. Anya nlere ndị ọma efutele m ka. Elere ndị ọma efutele ebrile ebrile ụwa abalị m. Anya nlere ndị ọma efutele m ka. Ejikwere m okporo onye hụrụ di na nwaanyị ezerere ozuga nọ n'ụlọ ikwere bụ mma mmadụ. Akọchala m ka m ezi ọnọdụ onye mkpọrọ ahụ amara ebule erugo. Ụgbọala gara nwa ole anya lere manya ibe ebule erugo. Nye hụrụ ya ebule m oyo. Nye hụrụ n'ụwa ya ebule m anya dị m nso. Ikele ike o. Orilulu mara ụka oyo. Akọmọlẹ rẹ jẹ nwanna m abịalue m aga m ka anyị lawarị. Ejikwe m okwu oyo. Ịma ihe na-ese okwu oyo. Onye bekee na-eche mba oyo. Ikele ike oyo. Esi na nke na-agafere n'ọzọ. Esi na nke na-agafere n'ọzọ. Esi na nke na-agafere n'ọzọ. Naijiria esi na nke na-awụfere n'ọzọ. Naijiria esi na nke na-awụfere n'ọzọ. Ekwe ekwe meme. Esi na nwaanyị agbatala gị ụgwọ abalị. Eriri ahụ na-akọrọ onye ahụ na mụ a. Ekwu ekwe meme. Isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị. Eriri ahụ na-adọrọ onye ahụ na mụ a. Onye ekwu ekwe meme. Ọkwa isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị otu awụ n'ezi a. Jide chọwa otu awụ n'ezi. Jide chọwa. Jack of all trades, master of none. Ụmụ Naijiria nọ na-ara m ahụ. Naijiria esi agbara ala ya. Ije Naijiria nọ na-ara m ahụ. Ihe ahụ esi na nke na-agafere n'ọzọ. Enu Naijiria obodo anyị ejem ọnụ. Transitional program okemgbe 1960. Kedu maka Fedeco? Liaison office. Ajụrụ m maka NEC. Esi na nke na wufere n'ọzọ. Interim government. Constitutional conference. Esi na nke na-agafere n'ọzọ. Naijiria esi na nke na-agafere n'ọzọ. Naijiria ndị ọma ejem ọnụ. Economic program okemgbe 1960. Operation Feed the Nation. Green Revolution. Austerity measure. Esi na nke na-agafere n'ọsọ. Ije Naijiria nọ na-ara m ahụ. Ije Naijiria nọ na-ara m ahụ. Ihe na wee si na nke na-agafere n'ọzọ. Kedu maka Y? Kedu maka SAP? Kedu maka NAMSA ya na awa isi? Ihe ndị a wee si na nke na-agafere n'ọzọ. Obodo ije Naijiria nọ na-ara m ahụ. Obodo ije Naijiria nọ na-agwụ m ike. Naijiria echi agbara ọla echi adụfụọla. Ndị otu awa ezi ha ga-aga akakwanụ mana nkịta. Ndị Naijiria esi na nke na-agafere n'ọzọ otu awa echi. Ụmụ okorobịa Naijiria esi na nke na-agafere n'ọzọ otu awụ n'ezi. Esi na nke na-awụfere n'ọzọ. Naijiria esi na nke na-awụfere n'ọzọ. Ije Naijiria nọ na-agwụ anyị ike.